Adema, Onan, Kai Ebapioso. Nke mbụ bụ na ihe m chọrọ ịjụ bụ omenala anyị na-akpọ afọ n'ala. Ikwenye na ọ na-akpọ afọ n'ala. Ụfọdụ maka na ụfọdụ ekwu wee sị na amaghị ndị nna nna anyị ha. Na ọ bụrụ na ndị nna nna anyị ma ihe nke ukwuu na ha agaghị anabata ndị wetara omenala nke ha wee chefuzie nke anyị. Ikwuru ya na iwe ndị a na-amụgharị agbanwe ihe niile gbasara ha ka azaba afọ ha ndị mba ọzọ ha na-amaghị. Ọ bụ eziokwu na ka ndị ụfọdụ ji ekwu ugbu a na ndị nna nna anyị ha amaghị ihe mere ha ji nabata ndị omenala ndị ọcha agbawebe afọ ha si na na-amụgharị ha gbawebe ihe niile gbasara ha n'agbanyeghị na ịmụ ihe niile ha na-eme na gboo bụ ihe osinachi na ihe niile ekere eke dị mma. Ha makwa na ihe dị mma bụ ndị nna nna ya na ha dị ji nwayọọ wee jiri nyere onwe ha aka mere ha na-eji anabata onye ọbụla na-anabata onye ọbịa nke ukwuu mana ha maazị na ndị ọbịa ha nabatara na-ewe ife ọzọ hapụ n'obi. Igbo ege na-eme unu ihe m ga-ekwu ka na-akpọkwala okita mana ejuzie m na ndị nna nna anyị ha ma ihe ha ji wee nabata ndị ọcha bịara abịa. Asịsa mụ na nke ahụ bụ na nke izizi onwe ha agbụrụ nọ n'ụwa ka ndị nna nna anyị ha mara ihe nke ahụ bụ ofu maka na ndị nna nna anyị ha wegalụ ndị ụwa niile ihu na-akpọ mmepe anya kịta. Igụmi akwụkwọ ị ga-afụ na ihe ha na-akpọ civilization. Ụfọdụ akpọ ya mmepe anya. Ụfọdụ meghe ya sevili ose okwu ugiri afọ ugiri ose bụ anya ịfụ ụzọ isewe anya esewe sevili ose bụ civilize ka ya tụgharịziri ya ọkwụnụ na anụ ka ose ada ya bụ nke ahụ bụgodo mbụ. Nke Igbo anyị jụrụ ha anabatalụ ndị ọcha bịalụ. Nna m Udenta anabatakwa ndị ọcha machịkwachịkwa nna m nke nwanne anyị nwoke Chinua Achebe. Oge ndị ọcha na-abata n'ụmụ ọfịa Okonkwo ha bịa ime mkpọtụ ofe ya wee sị biko nekwe ihe ha mere ndị Abame gbachikwa nkịtị. Ndị abata na gịnị mere ọ bịara ije wụna ndị ọcha anagokwa kịta ife ọ na ndị nna nna anyị ha ma ihe mgbe ahụ eji wee si Okonkwo oyi ya wetu obi na ọ bịara ije wụna nekwe na Abame gụrụ ndị ọcha na ha kpochapụ ya. Onye anyị nọ ebe a ejikwa m ndị Bini wee maa atụmatụ n'oge nke ọbawarem baa n'ime ọfịa ime omenala ha bịa si aka na ha na-abata bịa ha si biko ha cheregodo ka ha mechaa omenala si onye ka ewu ọgụ wee daa. Ọwụ sọsọ na be anyị ka ndị ọcha gbara mmadụ ebe a ha nọ kịta na Amerịka nọ ndị Red Indians bụ ihe n'ebe ahụ na Plymouth Plantation mụọ na-ekwupụta agụ m English gụọ ya ọfụma. Mayflower bụ ship batara ozugbo na Amerịka. Ya bụ asụsụ ndị Mayflower bụ akpọ ship. No, ihe m na-ekwu bụ ihe si na-egụrụ asụsụ ndị ọ bụ sọsọ asụsụ ịbịa ka ndị ọcha si bi ndụ. Asụsụ ndị Britain. Asụsụ ndị ọcha ma Britain ma maka ịbịa na asụsụ ndị Britain ndị Germany bụ oge ha soro ha asụsụ ha dị ya. Ndị France bụ oge ha chere ya. Italian ma Latin ha nche niile chịkọtara ọnụ wee bụrụ English anyị na-asụ taa. Ma Igbo irukwe na ihe na enwe ihe ndị ọcha na-akpọ etymology of words niile bụ okwu Igbo. Nke a bụ nke mma ọ bụ na anyị ga-ebido klaasị nke ahụ akụziri akụzi. Ma London ma Paris ndị na-ebu mmadụ na-aba isi ma Paris na ihe ha ncha niile bụ Igbo okwu Igbo. River Danube na Germany ndị a n'ugwu ma China ha nche enwe ihe rụtụ aka ịgba aka ebe igosi ihe anyị gbam na ebe ka anyị afụ mana a na-ekwu na 1997 ka m bidoro otu a na-akpọ mkpọghachi Igbo
mana anyị kwadobe a na-ebupụtaziri anyị ihe niile kịta nke nka ya egosigodo gị na fonu nkịta bụ ebe ndị ọcha kedu onye ụkọchukwu ndị ọcha na-akpọ Billy Graham ịma na ya nwa na onwe ya bụ nke onye ama ama na-agwazi ndị ojii na Jizọs Kraịst awụkwa onye ọcha Jizọs Kraịst awụkwa onye ọcha na-eti ya mkpu ihe a bụ ihe anyị maara sinsi gụọ ya n'akwụkwọ ma anyị na ha ji ebe a chọrọ ikwu ezigbo na ha ma ya ka anyị soro ya wee na-aga anyị na-ekwu ka ndị nna nna anyị wee sị na ha anabataghị ha gịnị mere ha wakporo ha wakpo akwa ịma na mgbe ndị ọcha bịa ndị na-eje akwụkwọ nna anyị na ebe a ga-agwa anyị eziokwu ndị mmadụ na-eje ezo n'ụlọ ewu na ha ma nje akwụkwọ akpụfụtaghị ebe ahụ papa nke m na-eje ejide mama ya ka nwanne ya nwoke nke obere wee jee akwụkwọ ka mmakọlụ gị atụ Ụzọ Ejike bụ former vice chancellor ndị ESUD papa ya bụ igwe izizi echi na-aga obu ọwa n'ikwu nne m mana mgbe izizi ndị ọcha si nna ya bụrụ igwe nna ya gbara ọsọ si na ndị Igbo anaghị echi igwe wee jee kpọkọzie ndị kpolitere isi niile na-aga obu ọwa wee sị na a ga-egbu ha sansa na ọpụta maka na anya ọtọpụta okorobịa isi ndị mmadụ mechie ọnụ ha emechie ọnụ oruzie ka a kpụpụtara ndị ọgụ obu wee sịa biko na ama mgba ndebe ha bụ nwoke na-ennọọ igwe ndị mere ụdị ahụ ha anabatara ndị ọcha ya bụ na mwakpo ka awụkwa mwakpo ihe anyị kwuru dịkwa ka akwụkwọ ofe akụkọ ndị nri ga na-ekwu ya maka na oge ha bịakwa bara nri eze nri onye na-achị asị na mba na ihe a chọrọ ịbịa mee na ya agaghị eso ofu mmaja ka amajasị ya bịa n'ebe ha ga-eme nzukọ ka ọ bịa soro ka afọ na ihe a na-eme wee ka makpuo ha ncha niile esi kpochie ha onye na-ekweghọ egbuo ka abụọkwa mgbe izizi ha tụọ ọkpa n'obodo n'izizi ihe a na-emegodo bụ ebe afịa n'azụ ihe ha ezoche n'ime ọhịa ihe ga-anọzụ bụ kpokpotokpokpokpo o gosiri ike adịghị na ndị be anyị anụghọdụ emegharị ha ọnya ka m ji wee sị na ha ma ihe tupu ndị ọcha abịa agbaghị ya n'afa na o nwekwara ndị na-abịa jụọ na oyi ọ bịara ije wụna afa ọ bụrụ na ịma ihe afa bụ onu Chukwu bụ ihe na-ekwu usoro o ji egwe anyị okwu ọ bụla afọ okwe ọ bụla afọ ogiri afa ruru puku a na-agba dị iche iche mana ihe m na-ekwu bụ na oge ha na-abịa akwụghị ekwu na o nwekwara ndị na-abịa gbanụ ha nkịtị na ọ dara ije wụna onye kpata o ji wee dịka ọ na ọnweghị ndị Igbo kụziri ihe ndị ụwa niile ihe niile nke a ka fugodo anya bụ University of Timbuktu na-agba onwe Igbo ụgbọala anyị ị na-eji ụkwụ echi ebe a eru Ọnịcha abịaka gbofutere nye anyị ịma na achọghị ezigbo ihe isowe ikwekwaghị eziokwu arụ ma akwado ndị ọcha o dịka ụka be anyị nkịta anyị na-aka iji nwa be ndị ọcha ndị chere mmadụ gwa anyị ọ bụ ndị mma aka ụka bụ ha mara aka ndị ọcha kwetekwere dịrị nwa obere ihe omenala anyị ya bụ anyị ji bịakwa dịka onye ama ha chi uche ndị be anyị eze ka ha jikwetere ndị be anyị mana ndị nwaanyị na-echi ihe bịakwa na-agasa ihe ụwa nwụrụ ndị na-emebi ụka bụkwa ndị omenala anyị na ha nọ na-achọ ebe ha dị eri anyị ndị ọcha wetara anyị ezigbo ihe mana ha na-akwarụ ọbịa ihe atụbara anyị bụ ndị be anyị meghere ọkwa ndị be anyị bụ na-atọ ụta maka akpa ndị ọcha bịaghị anyị aka ndọkwa efere ekede wanwụ bụghị na-abụ na anya na-achị ya hazi ndị mba isi ojii ọzọ anara anyị ụgwọ afụbe ha nyere anyị ezigbo ihe kama na ndị be anyị ewetara ihe mebiri dịka oke anyị na-agọma gụcha ma gụọ anyị mana nkịta ọbachi igokwa mma igotakwa ọjị achị ji atụ ukwe ọjị na ọjị abụgo eji aga arụrụ ọ bụ ezigbo ihe ndị ọcha agwa anyị ya bụ ma anyị gwaga n'ihu ọ ka nwere ebe ọzọ ga-ejikwa ihe daalụ ọkwọdụ ikwere n'ihe eze Enugu kwuru na ndị ọcha wetara anyị ezigbo ihe o gosiri na anyị nwere ezigbo ihe tupu ha abịa ịzachago okwu ya o gosi ka ihe ezigbo ihe ha wetara anyị na-enwebụ ka anyị kwugoro maka nke njem o kwuru okwu ya onye na-eweta ụgbọala mana nna m na-eti ekiri
ndị dibịa na-eje mbịa ọgwụ nwere ike ịnọ enwe ụzọ esi eme ya karịrị akarị. Kọwara ha maka ndị na-anaghị asụ. Mmadụ nwere ike kịta weta ụtaba tie ya ije ekiri bụ ịnọ isi ifepụ. Mmadụ weta ụtaba tie ya kpakpakpa kpọọ ya n'imi si gị gbọọ pịa bifo ị mara ihe na-eme ịnọbe gị. Onye nke m fụrụ n'anya na be anyị bụ ọgwọfịa Chukwu Okonkwo ndị be ya si aka eje agbamakwụkwọ na Nsụde ọsị ha jebe na ya na-abịa. Papa bata moto jebe na ya na-abịa. Ụmụaka hapụrụ m aka jebe nna m na-abịa oge ha afịa ha banye moto tupu ha ga-eru Nsụde nwoke na oge nwoke nọ na-akpa nkata. Ya bụ na ihe anyị na-akọ abụghị ihe mgbe ochie maka na ikwuru okwu rụta ụgbọala. Ọka dị kịta achọghị m ịka mmụ onye ka eji eme ọganiigwe. Ọ dị mma. Mara ihe anyị na ihe ekwu ihe abụ anyị nọ ebe a na-ekwu ndị na-ege anyị n'afọ anyị karịrị. Ọ bụrụ na otu anyị nọ na anyị bịara mee ya ka sikere na n'Igbo onye ori na-ewetara mmadụ ezigbo ihe. Ihe na-ekwu ajụjụ ihe m na-achọ ịjụ maka na ụfọdụ ihe anyị kwuru ugbu a ụfọdụ ga-afụta ya n'ọgba alụ nọ ihe ekwensu na otu a mana anyị nọ ebe a ugbu a igwe nke ya anyị ji ekwu okwu n'ụdọ akwụcha ya emegharị ụwa niile na-anụ ọnụ anyị. Onye Igbo mee kpopụta ya ugbu a ga-asị na ọ bụ ekwensu bụ ihe yiri ike. Ekwensu mana ihe mee bụ na ha nwa amaghị ihe bụ ekwensu. Ekwensu nke ha ma bụ nke ụka kọwara ha. Ụka ga-abịa na be anyị kọwara anyị ihe anyị nwere na be anyị. Onye ọcha ga-ada agụ n'asa daa mmiri n'asa bịa kọwara m ihe nwere n'ụwa ka ọ mụ abụ ihe ga-akọwara ha ihe ọwụ. Ha na-asị na ekwensu dịbụ adị. Ekwensu bụ nwa Chukwu. Ekwensu na-ata ndị arụrụ a na afọ ọya ka ha ji agbara ọsọ. Ekwe osu ikwe ọgụ ọ ga-ekwe ndị obodo adịghị aghọta na ana-akapa ihe a. Eze mmụọ asị m otu ọ na-ada ugbu a maka na ihe anyị na-achọ bụ ebe mmiri si bịa n'opi ụgbọgọrọ. Ebe ndị nna nna ụfọdụ na-asị na nna nna ya na-asị na ndị nna nna anyị ma ihe kwecha na ha agaghị ekwe ndị ọcha nabata nke ha wee were nke anyị. Mana dịka nwanne anyị nwoke nwa ọkwọdụ sikwa ugbu a na ọ sị na ihe na ndị be anyị amagoro ihe abụọ si na akwụfacha ọ dara awụ. Ị kwenyere na ndị be anyị ndị nna nna anyị ha na n'uche nke gị na nnabata ha nabatara ya na ọ bụ dịka na-ekwukwa okwu nnabata mwakpo ha wakporo anyị wee kwadosie ike maka na ihe eji asị na ha kwadosie ike mana ha wetara m usoro gị wasị na anyị wetara ihe ọma maka na ịbịa ugbu a ụfọdụ asị gị na-ewetara anyị akwụkwọ weta ihe ndị ọzọ weta ka esi agụ mana a na-akọwa ugbu a na akwụkwọ ewetara bụ usoro ha ji ebi ndụ omenala nke ha, usoro ha ji eri nri, usoro ha ji anụ nwaanyị, ụfọdụ ha gbogboro ha na-emekwala ihe ọzọ, usoro ha ji eme ihe dị iche iche ka a na-agụ n'akwụkwọ, usoro ha ji asụ asụsụ ube ha ka a na-agụ n'akwụkwọ, usoro ha ji agbakọ na-ewepụ ka a na-akụziri ndị mmadụ. Buru ụzọ wee were na nke anyị adịghị mma, nke ndị nna anaghị adị ma wee tinye ndị anyị n'obi ha wee nabata ya primitive, sị na ihe niile anyị mere bụ na nke ha ka nke anyị mma, nke ndị ọcha ikwu na ha wetara ihe ọma na ihe m chọrọ ịjụ gị ugbu a na-ebizi ekwu n'eziokwu nke ndị ọcha ka nke anyị mma. Kịta ka ị bịara nke ndị ọcha akaghị nke anyị mma maka inekwe n'ụwa niile omenala Igbo dị ike, anyị Igbo nwe nọ igbu mmadụ bụ ego ihe, igbu mmadụ bụ ego ihe, mana ndị ọcha bụ ebido gbuo mmadụ a na-achị na na-abịa gbu mmadụ ejue niile na arụ niile kọtara ha. Mana m na-achịtọkwa ekwu na anyị na-eje ọrụ ọ bụ ka anyị wetara ọ bụ ụsọ anyị ji agụ bụ ha ji agụ, ha bigo ewetara anyị mmepe n'ụwa niile kama ha mechekwa eri were arụ duwe maka onye chi ya were gị ka a chọpụrụ ọchị atọtọ gị maka onwe ebe anyị gara ije dịrị iwu na-achọ ụwa niile na nwa ka iwu na ọgụbe ka ọ ga-abụ ndị sokwa ewefute mụ na ụmụ na ikwu eziokwu ejere m akwụkwọ n'oge ha bịarịba anyị akwụkwọ nọ maka sọsọ ndị omenala Igbo anyị agaghị m ije akwụkwọ amụọ ndị ọcha bịa bịara kụziere ndị nna nna ndị kụziri anyị mụta ihe na-ekwu bụ ihe na-ekwu chere anyị magwo na nkwudo okwu okenye ekwu eziokwu achị okenye ekwu eziokwu ọkọ na-enyara ewu ndị be anyị chewe ka ha ka ama emezibe anyị. Ndị ọcha meziri mebie ihe onama anyị ha enyewe anyị ụkwa anyị ji emejie
nweta m ihe anyị na-akịghị arụ mgbe anyị mana ọ bụ arụ abịa na omenala niile ma ụka ndị be anyị na-eji ụka ha eri ihe mgbe ndị ọcha bịara be anyị ana m eji ụka oge ọma ihe eji ana ego bụ ekpa ego ịnyịnya na-eme ka a makwa m ụmụnne m ya baa ma ya nri oyibo nwee nke mma nsoro jewe ụka ma na-etolitekwe m papa mgbe na-agụ aga etodigo papa m na-agụ aga nri apara ọkwa soro eri ọkụkọ ndị nwere wuru omume ya na-aga maka ahụ m na ome na-eme onwere nwa achị mụrụ m na-emeso onye ego omume tiri nna m dịcha nwunye mmadụ ekpe nere ikpe mgbe sore kama sore na mere m hụ ọnwụ onye gwụrụ m ka ama na m n'afọ mgbagoro afọ ndụ ọnwụ ihe ekwe n'anya Gabriel ndị ọcha ekwe nke ndị ọcha ngwu nwaanyị bụ nna m gara ịbụga n'ume ọzọ arụ eze ọnụ ngwu mụ ya bịa na-agụ ọghọ ọnwụ amụcha ha jizikwa ike na-agụkwe ekwuru aka emeghe nwoke iji afọ ije ụka na ikwukwu eziokwu kemgbe ndị ọcha hafụrụ ikpe ekpere n'ụlọ ụka na-ekwenye Chineke na-arị ụlọ ọbịa ya na-eme gbaa na ya eme mgbe ọkwa na ijighị ego ịmagwo ị ga-abịa n'ụlọ ụka mma na ihe ọzọ abịa akwado ụka ndị na-asa iche ọnụ meke ndị ụka niile ọ dị mma akwado ewe ihe a chọrọ ịrụta aka maka ka ndị na-ebido n'isi akụkọ ha ji bịa si na ekere ofu nwoke ka ofu nwaanyị ebu ụzọ ka nwoke ekesịa nwoke ha reresịa ya dịka ha si akọ ọ bụrụ na nwoke nọsọ ya dewe onye ya na-ere nwoke rahụ ụlọ abụbi ya were ofu akwụkwọ ya wee mee ka nwaanyị ọ bụrụ ihe akụ egosi onyonyo ọ bụ onye ọcha ka a na-afụ ebe ahụ onye ọcha ka ha onyonyo ha na-egosi ajụjụ m wee na-achọ ịjụ maka ndị na-asị na ha bidoro nke ha ekere ha ụgbọala adịghị oge ahụ echeghị m na-ekere ụgbọala nwoke ahụ ekere na ndị ọ mụtara chọbatiziri ịmụ ihe niile mana ndị nna anaghị adịgo ojii wee nọrọ be anyị ndị nna anaghị ejebego kọba ugbo mara na-ewere ihe dịka akwụkwọ nri ọ ga-abịa irie ahụ ga-adị mma mara na-ewe akwụkwọ nri ọ ga-abịa ijiri tinye ya irie ya ewe ka ihe zime gị ọ na ọya na ahụ ọ bụrụ na ị na-arịa ọrịa na-ewe mgbọrọgwụ ị ga-eji wee mee ya nke kachasị nke na ha ama na nwoke na nwaanyị na-ewe ka esi amụ ibe ya wee na-eji ime wee dibịa ndị na-eji ime ha na-amụbanye maka na ọ bụrụ na ha adịghị enwenu ndị abịara abịa ọ bụghị ha nwanụ kere ndị Igbo ọkwa Chukwu kere ndị Igbo ha bịa afọ ha fụ na ọ bụrụ ọsọ ofu onye ka afọ fụ na nya ha na-eji ime ha bidogori ma atụba ma oyoyo onye fụ na ya ọ tụọ ya atụọ ya bụ na ha na-agawanye n'ihu ndị ọcha na onwe ha bidokwa nwoke ha si na ha kere gba ọtọ enweghị ihe o ji bịa esi ebe o ji akwụkwọ ficha onwe ya a na-eme ha wa na-achọpụtakwa wee na-aga n'ihu mechazịa bụziri afịa ha chọpụtara na ihe ha chọpụtara bịazie ilezi na obodo isi ojii kedu ụdị akụkọ ahụ ị nụrụ o gosiri na anyị nwa ewere ife maka na ihe eji ekwu ya bụ ka ihe Eze Enugu na-ekwu na nke ha na-ewetara nke ha ga-adịkwa mma na ihe ndị ọzọ ọ bụ na anyị nwa anaghị aga n'ihu na-emepe be anyị tupu ha abịa ma ikwugo ya na ndị be anyị bụ ndị bidoro mmepe anya mana kedu ihe ị ga-ekwu n'ihe a okike ekere ụwa maka nkere ụwa nke dịgodo eziokwu bụ na ebe ebido mebiwe ihe ndị be anyị na-ejiri wee marụ na anyị were ihe dị na be anyị bụkwa ofu ndị ahụ wee butezie nke ha degherịrị edegherị ka ọ danyere ha wee kụzibere anyị ihe ị na-ekwu maka nwoke ha si n'oyi izizi ekere na nwaanyị izizi ekere eji wee bụrụ onye ọcha ihe a ga-agwakwa ndị Igbo bụ na Igbo bụ ndị mbụ ndị niile afa be ha bụ ifite ma ọ bụ ihite ma ọ ibite olo ọ agbụrụ ndị mbụ ndị ọcha enweghị mgbe ha ji wee bụrụ ndị mbụ mma gwa gị na Igbo mụrụ ọcha ndị ọcha ayarị ndị ọcha ayarị izizi a mụrụ
bụ ihe ha na-akọ akụkọ ya na Baịbụl ha wee jebezie njem maka na ebe a dịrị ha njọ ibi awụ ka dịrị ebe a ha wee gbagobezie ebe oyi na-atụ ka ha na-agbago ebe oyi na-atụ ị na-afụ ndị ọcha jarị ọya na-atụcha ha n'ahụ ọya bụ ihe tụrụ Lazarus n'ahụ nkịta na-abịa alacha ha ije n'obodo oyibo kịta ha na nkịta dị ka ewe ndị nchọpụta gbam na ihe gba aka ebe akwụkwọ ji ihe anyị rụtụrụ aka ọ bụrụ na anyị rụtụrụ ya aka taa maka ndị ụfọdụ ihe m ji ekwu ya bụ ụfọdụ kwenyere nọ nri na eje m nchọpụta na Igbo ukwu ihe anyị rụtụrụ aka ka Igbo ukwu na-ekwukwa na Igbo bụ mbụ na-ekwubere ndị bịara abịa na Igbo bụ ihe ndị si na Igbo jebe ebe ha jebere na ọbọn ha si ebe asị na ọ bụ Israel wa wee bịa abịa nke akụkọ ndị iri bụ na ha si ebe wa Israel wee bịa n'ebe a mana Igbo ukwu na-akọ mba na ya ka eji akpọ Igbo ukwu eji si na Igbo bụ mbụ ya bụ na nke anyị na-akọwa ugbu a ọ na-egosi na akụkọ nri adabaghị na nke gị onye na-ekwugodo okwu ga-aghọta na Igbo nọ eke ụwa anyị nọ n'elu ya. Ndị Igbo na-akpọ ya ụgbọ ya mba, ndị Igbo na-akpọ Mercury ọfọ, ndị Igbo na-akpọ kekwa asatọ bụ Jupiter, ọwa dịbụ adị ndị mmadụ na ya. A ga-asụ ya n'oyibo the greatest secret NASA nwe nkịta bụ na ha furu ndị ojii na moon ebe ahụ ka anyị si wee bịa imewe odo ọbụla na-egosi ka anyị si wee si n'ugwu nzọ wee gbata onye kpatara Igbo eji odo ya bụ na nnegenege ya ụfọdụ na-asị na ha bụ akụkọ ndị a ha na-akọ jere n'ọnwa na ha jere nke a na ndị Igbo ndị ojii anọgoro ebe a ha na-achie n'azụ ebe ahụ. Ahịa niile bụ akụkọ a na-akọkọ mbe na-aga na-akọ ka etisa anyị isi ka anyị ghara ịma ihe menụ. Ha sịrị gị na anyị bidoro m otu a na-akpọ mkpọghachi Igbo, anyị ga-ebido nkụzi ihe ka anyị mara ebe anyị si wee bịa na ebe anyị si wee akwụkwọ da a ga-agụ maka Igbo. Abụ ka si wee gwa nkịta na nakwa ịfụ ede ube okpoko anyị na-atụ onwe ihe eji atụrụ ube okpoko ka esi wee chịkọta ụwa ọzọ ka ọ gbaliri. Ọ dị mma eze mmụọ tupu anyị na-abịa maka na ụya ịmara ewu ihe ikwutere nwaba eze ji si na ya chọrọ ka ị kọwatụ ihe ha ya agwa ichetara ya maka onye isi ha nọ na Rome na-akpọzi afa ihe maka ịma na anyị na-anọrọ ogbe anyị ha abịa ka anyị na-ekwu ihe anyị na-ekwu a na-abịa na nke eze Enugu ifego nke ndị ọcha nọrọ na nke Igbo ugbu a kedu nke ka mma, kedu nke ka eziokwu, kedu nke ka dị ile ya bụ na ka esi efe chi ka ndị Igbo si efe chi na nke bịara abịa ndị asara isi ifere kedu nke ka dị ile ndị na-ege anyị na ịkarịkị nka maazị o nweghị ike eme ndị ịma na ha na-akpọ mbụ ihe isi ugwu dị na nke anyị mana ihe nke egwu nawa enweghị omenala, ha enweghị ugwu, ha enweghị nsọ maka be anyị nke be anyị kachacha ọyị kemgbe dị na-asa chibara be anyị chigharịa be anyị nsogbu dịwara mana ụwa omenala ụlọ kịta ibe na ọnụ mmadụ na-agọ ọsọ okpuchi ekwa ọsọ odewe ọbụla mmadụ jikwere aka onwe kacha weta ọ ga-eji onwe ya eweta ya bụ ka ma mkpọghachi ọnụ mmadụ bịa emechiri ka anyị ka ezughị mgbe gboo be anyị isi onwe ya ji eweta ego onu mkpa n'ọnya ipitekwe rie mma ijide ị na-agagharị mkpa ntichasa dị na ebe akpụwa ga-akpụwa danye na onye doyi ga-abịachi ha ebe afụtawa ọ ka dị kịta abụọ ya bụ ihe ndị a mere bụ ka ha mebichie ihe kama na ana m ekelekwe ndị Igbo be anyị tụmadị ndị nke nna-achị ha aghọtago ihe a na ndị abịa ka ha tiseshie maka na obodo adịghị mma bụ uru ndị Izrel ha bụ ndị na-ezizi ya ọkwa na anyị eseweghị ha na-enwetawa anyị jụzie m nke m ji wee hapụ ụka si na nne m na nna m na nna nna m ịmahụ Chukwu kere ha mana ofu ụka ahụ si na Chukwu nọzi ebe niile akwa ha dara ya na nke a Chukwu kere mmadụ ncha ka onye ọbụla na oyiyi nke ya biri n'ime obi mmadụ anyị birikwe n'ime ya akwa eziokwu mana ya amahụ Chukwu
bi n'ime anyị biri n'ime ya mana anyị na-abụ apụta n'ụtụtụ ka ya wenye ọjị mana anyị wee afa anyị asụkwa Chukwu anyị wee afa Chukwu anyị wee anyị na-enwe afa Chukwu bụ nke anyị Chukwu abụghị nke ha mana ndị na-eje ụka kịta na-emezi ya na Chukwu bụ nke ndị ụka na ọwa ozu nke ndị omenala onye na-ewe n'iburu Chukwu ọjị mana ka ọ dị ka eziokwu ka ha na-ekwu ha sịzi anyị na ị na-efe Chukwu ọzọ ị na-asị m na m na-efe Chukwu ọzọ enwebu Chukwu na bụ na tupu ndị ọcha bịa asị gị na nke ị na-efe bụ obere anyị enwe Chukwu na ọ dị mma ịsị m na nne m na nna m bụ Chukwu izizi m fụrụ anya kwa eziokwu ị jee na Acts of Apostles si na mmadụ ncha niile bụ obere chi obere Chukwu akụ ya mana nne m na nna m bụ Chukwu izizi efụrụ anya ịsịkwa na nne m na nna m bụ Chukwu izizi m fụrụ anya makwa Chukwu ife ọ na-ekwu achị Jesu na onwe bụ eziokwu na ndụ onye ọbụla na-ejighị eziokwu ama mfe Chukwu ya ka m ji gbapụ n'ọnụ ụka maka eziokwu anọghị n'ụlọ ụka na-amụta maka ọchịchị nke ndị Rom sizie ndị ha ziri ịrụtụrụ ọnụ ya ị ga-atụpa eti ya ka anyị wee mepụzie ekwentị ndị chọrọ eti ezi ọnụ nke Rom ahụ dịrịgodo mana ana m asị na ka ha bịara ụbụ ha bịara maka asị m nnọọ onye isi na Rom mgbe ahụ onye isi ụka Rom onye isi ekperechi ha bụ ihe na-enye ọda ikike ndị mmadụ bịa n'Afrịka bụ ihe ka ha chọrọ ya bụ ụzọ fụta uru dị n'Afrịka 1385 Papa Bull ka a na-akpụ ya a na-akwatara ya ihe akụnụba ndị Afrịka ndị nke ndị obodo Spain ofu ihe akwata ha na onwe ha gawa asị na emerego Vespucci ndị England abịa na-akpọ ha ejiri ship na-abịa akwa ihe anyị akwa nke ndị India akwa nke mba niile mana ha kwagidezie nke Afrịka o wee buzie scramble for Africa ka a kpọrọ ya na a na-azụ ihe Afrịka ụzọ ha zọgide ya wee sị mba na ọ ka ha mma ịzụ ihe ọzọ ka emezie nke ha kpọrọ partitioning of Africa 1885-86 ka anyị na-ekwu ihe ha partitionzie Afrịka ụfọdụ zawazie Cameroon ụfọdụ zawa Nigeria ndị nke ọzọ gazi Ghana ọ gịnị ka ha na-achọ ihe dị na ha ga na-ebu Congo Leopold na-ebu gịnị ka a na-abịa gold na Ghana Eliza na-ebu gold ife ebe ha stak gold kịta ọ dị ka ọba anyị nwekwa n'ọba kịta nke gị oke ndị Yoruba eburu koko ha ndị be anyị ụmụ nwaanyị nọrọ ọgụ maka mere ngagharị iwe maka Chadwick mgbe Chadwick sisi butebere ya nkwụ na ihe niile ha ji eme ncha na ihe ha na-abịa ebu ihe anyị wee na-ana ọkwọdụ ka anyị wee wezie ya ọ bụrụ na ịfụnanya n'eziokwu ka ha bịara gịnị ga-eme na mụnwa bụ onye Igbo kwere na ihe nna nna m kwụsị nna nna m dịka isi kwuo na nne na nna anyị bụ chi anyị afọ n'anya mwee soro usoro ụkwụ ha na-efe chi ka ha si efe chi a sị na m nọ n'ọchịchịrị apụta site na ha nọ n'ọchịchịrị nke kachasị nke otu anyị nọ na-akwalite nke ndị nna nna anyị ugbu a ebe a ewe ndị ọ na-agbarụ afọ ewe ndị ọ na-ewegbu maka gịnị mana ha abụkwa ndị Igbo ha na-aza ahụ Igbo a na-ajụ ha ịmụrụ ụmụ mụchaa ụmụ gị niile ụmụ gị n'oge pụọ wee nata ofu ụbọchị si gị na n'oge ya na-aza afa gị n'oge ya na-amaghị ihe gbasara afa gị ya atụfugo ya na-ewe nwoke ọzọ asịrị ya maka na ọfụrụ asịrị n'afọ ya ka ya ga na-azazi ọ bụrụ na ịbụ mmadụ kedu ukwu ihe maka na ọ ya mere na ụfọdụ arụ niile ihe na-eme ha onye kwụsị na nke ị kasị mba n'ọchịchịrị wee kagbuo nke anyị eze mmụta ya na nke ka anyị na nke ahụ maka na gị nwe na onwe gị imechara mgbebizi afọ Gabriel ahụ a kpara gị ọ ka na-abụghị ihe nwanne ekwu tufu mmadụ egbuo nkịta anya ọ ka achị na akpakị na-ata ọ bịa gbuo rie egwara m agụrụ m etu m ya ndị na-azara ya hwa dịka isi were ukwu ị ka ahịa hwa nna evangelist mana ihe nwere m onye tukwu ya hwa nna anya ọ tụhuo onwe onye mana ibube nna gị ya na azọ ya ọjọwa ka Chukwu na-aga ya ekpere ukwu nna gị aka na nna gị arị ahụ nọ ịgwa ha na ya ha Erasmus Joseph ya bụ ọka agụzi m otu ahụ anyị na-abịa ịbịachitala ebube ekwentị ka anyị wee webe okwu unu anyị na-ekwu maka mbido omenala na ebe mmiri si bịa n'opi gbọgọ na ka anyị ga-esi wee kwalite omenala wee jere na-akpa nganga maka na Chineke kere anyị kechie anyị ike anyị bụ ndị mbụ
Now the new no chicken and plastic seasoning powder. The ingredient that make up natural by nature, like real chicken, rosemary, black and white pepper, garlic onion, parsley, mushroom, coriander, and plenty more. If you lack new